Imananda nemeru begede. Nda nemeru bono deze. Kali odogwu. Ana mo ibana lali cheni zoyemi yamma. Olale. Koyo. Hey. To besi bora yuzo gene. Anu ganga bio na yuzo kwa gena zuo. Anu ganga bio. Aziki bora yuzo gene ubo. Anu ganga bio na yuzo kwa gena zuo. Anu ganga bio. Makilo bora yuzo gene. Anu ganga bio na yuzo kwa gena zuo. Anu ganga bio. Tochukwu bora yuzo gene. Anu ganga bio na yuzo kwa gena zuo. Anu ganga bio. Aziki bora yuzo gene ubo. Anu ganga bio na yuzo kwa gena zuo. Anu ganga bio. I can't ekwu ya. Odogwu Isaac Michael. Start him +1. Oge na gara ugo na asị gị happy birthday. Odogwu Tochukwu CEO Autobest Investment Motor Spare Parts Nero. Odogwu Isaac asị na ga-adị ka echi na-eche adị agwụ agwụ. Asị na ọ ga-adịrị gị mma na eke, dịrị gị n'oyi, dịrị gị n'afọ, dịrị gị na nkwọ. Happy birthday! Happy birthday! Happy birthday! Happy birthday! Hey, oh, we all wish you happy birthday. Good luck to you. Happy birthday! Happy birthday! Happy birthday! Happy birthday! Isaac Michael, CEO Autobest Investment Motor Spare Parts. Thank him +1. Okay, like I do gonna say happy birthday. As I got to get you the chair, I go. You go to tell you, don't you worry, don't you worry. I go one now. About the